Ụmụ agbọghọ na-eto eto lụgolo ogo ịnụ di, biko anwa na anwa solu nwoke na-ana be ya maka na ọ sị na ọ ga-anụ gị ọ na ịdị ime, maka na ọ bụrụ na ime ya ilego onwe gị bele afọ n'ikpo nsị. Ị nwere ike che na ị na-anụ di, mana ndị mmadụ na-afụta gị dịka onye na-agba akwụna. Ụmụaka niile ị na-amụ ebe afọ enwere nke bụ nke nwoke afọ. Ọ bụrụ na nwoke chọrọ ịnụ gị enwere ego, ya jebebe nna gị ka o jee gbaa izu. O nwere ife ndị Igbo na-akpọ ịgba izu, ọ bụ ịgba izuzu. A ga-esete mmadụ, ndị be nwaanyị asete mmadụ, ndị be nwoke esete mmadụ, abịa eme ego gị. One ọbụla o ji ya dobe n'isi gị, maka na ndị Igbo nwere omenala. Nwaanyị gbasoro nwoke anara anụ di. Ọ bụrụ na o mesizia nwezie ego afụ, ọ na-eche mgbe ọ ga-abịa ka o wee mee ego gị. Ọ bịazie ọzọ ọkpa dike, ọgba nkwụ gị, kọọlụ obodo, kọọlụ ụwa etu o sizi sọ unu unu esi wee libe ego afụ. Mana ọ bụrụ na ị nọlụ na-eche nwoke mgbe o nwetara ego, ofu arọ aga, mgbe ego bịara arọ abụọ aga, mgbe ego bịara arọ atọ, tupu ị mara ihe na-emenụ, ịmụọla ụmụ ise, ịmụọla ụmụ ịnọ, ịnọkwa be nwoke a mere ego gị. Ị maala afa gị? Nke a gbasara nwoke. O nwere ike ndị mmadụ ama ngwa gị n'iru gị. Ụfọdụ nwekwara ike na-akpọ gị nwunye Okechukwu, our wife, our lovely wife. Ofeke anara ama mgbe eji wee kee nkụ ụkwa. Ka m gwa gị, ịbụ ofeke. Mana gị bụ nwoke butelu nwaanyị emere ego n'isi gị na abili, isigodo odogwu baa n'ọdị egwu. Chukwu ma ele gị ebele. Nwa afọ nọ be gị ọkwa nwa mmadụ, ọkwa afọ mụlụ ya. Etu afọ ka o si amụlụ gị nke gị, na-atụ anya na emesịa na nwoke ga-abịa mee gị kpọlị ya na. Ọ bụrụ na ịmụta nke gị, mmadụ wee si otu a isi wee kpọlụ nwa mmadụ dobe na-azọtọ wee dobe nke gị, bụ ọ ga-adịkwa gị mma? O nwere ike ọ bụla afịa ka ị na-azụ, ị na-enwe nsogbu n'afịa afọ ị na-azụ. O nwere ike ị na-asị na ịkụta nwere ego ị ga-eje mee n'isi ya, mana ị marọ na o nwere ike akwa ndị befa na-ebe fa na-ekpele gị ajọ ekpele, na-agọlụ gị ajọ ọfọ. Ife ọbụla i tinyere aka ama nga aga. Ego afọ ị na-ene anya ya ọma mbịakwa. Maka gịnị? Kedu onye ọ ga-abụlụ ka obi dị ya mma? Ma ngị nwa, ọ bụrụ na ọ nwanne gị nwaanyị, obi ọ ga-adị gị mma? Ọ bụrụ na ị nọ be nwoke na-ịmụtago nwa, dulu nwa gị afụ na abe nna gị. Ọ bụrụ na ọ dị ya mkpa, ọ bịa mee ego gị. Na ife ọ na-eche bụ bọsị ike gwụrụ ya, ọ chụpụga gị. Ndị be anyị, daalụnụ. Onye ọbụla nọdụ ọfụma.